onye na-agba ọsọ na-agba Hong Kong na-agba China na-agba US omebe ọ na wee yiri chenu nkịta mba o ife ọ chọrọ iyi ka oyi nna ike designers na ya o meghị ihe nji ga-eme o nweghị ife nji ga-eme onye ha bụrụ my spec at all onye ha eludu n'ife nji ọlọkata ọ bụrụ gị ị na-ene m anya mbụrụ nwa gị nwoke ikwe ka nnụọ my grandmother Brother, to get love is just in no daisy. Una forgot na true love for shirike. Sister, to get love is just in no daisy. Oh, what ya no can Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Oh, Ije Ihunanya. Ndị Igbo ekene m unu oyi ụmụ Igbo ekene m unu ụmụnne m ife anyị nọ n'ime bụ Ije Ihunanya nke Ichakastudios na-eweta anyị nwa nọ na YouTube, Facebook, Instagram na TikTok. Ife anyị na-eweta bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-avụrọ di ma ọ bụ ndị na-avụrọ nwunye vabịa n'Ije Ihunanya fa nweta di ma nwetakwa nwunye. Nya bụ onye ọbụla sonyela anyị gbakwala n'ijeve na YouTube anyị o Ichakastudio ka unu sonyela anyị na ya. Onye ọbụla chọkwa alụnụ ka ọ kpọta anyị akpọta na anya n'ive onyonyo ịya avụ akala ekwentị anyị ịkpọrọ anyị aiza gị anyị edeelu gị mbọsị ịya abịa eme gị njikọ ịbụrụ nwoke ejikọ gị na nwaanyị ịbụrụ nwaanyị ejikọ gị na nwoke. Chetakwanụ Ije Ihunanya nke Ichakastudios na-eweta anyị nozukwa n'ebe niile na social media. Dejeni nne ndị be anyị dejeni o anyị abịawokwa ọzọ n'Ije Ihunanya nke Ichakastudios na-eweta. Onye nọ m n'aka nri bụ ọmalịcha nwaanyị unu maali na Ije Ihunanya bụ ibe nwoke na nwaanyị dị enweta ezigbo ịhụnanya. Bikozie kọwakanala anyị onye bụ. Ndị be anyị daalụ ndejenio. Afa m bụ Ngozi Nchekwue. A na-akpọ m Iyom Nelly. Onye Nsugbe ka m bụ. Daalụ. Deje. Onye nọ m n'aka ekpe. Kọwala anyị onye bụ. Afam bụ Dennis Ebuka Oji, abụ m onye Amish na Nnewi South, Anambra State. Bikoni, o nwere ibe anyị na-eme n'Ije Ihunanya, anyị na-emetụ ọkpa n'ala. Anyị ebido n'aka gị Iyom ihe atụghalịrịkwa n'ihi a na-etu a mana ịma agatekwa aka na ibe ekwo ka ya akwụ wee megheliala anyị arụtiela anyị ọkpa n'ala nke anyị ji bụrụ ndị Igbo. Ị na-anụ? Ya mbido raa n'egwu ibido mmegheli arụ. Iyom Nelly onye Nsugbe ọrụla. Iyom Nelly onye Nsugbe ọrụla. Etiewe ọkpa n'ala. Tekwenie jidenie nwanyị amali mma obi dị ya
Ihunanya deje o. Hey, ogene daalụ sọ ijie. Hey. Maazị Dennis, kedu ife na-etu gị? Eze ibidi n'ama echi too. Eze ibidi n'ama echi too. Eze ibidi n'ama echi. Hai! Nke abụọ. Ogene. Ya emela anyị ọkpanana kịta. Wezi ibidi n'ama echi. Ekolobịa kalarụ. Ekolobịa nwelive. Odogwu. Wezi ibidi n'ama echi. Wọlụọkwani na ọmụme. Ive ji ama nwoke eluwo. Wezi ibidi n'ama echi. Akane o. Ogene. Ai! Mmemme. Hey! Ogene. Nje. Mkpụrụ ana ovu. Unu tụghalịa. Unu bụ ọnwụ unu. Mana unu ya agbadiwa anyị ụdịle ndị unu chọrọ. Ka mbido kene na lọlọ. Lọlọ. Nelly, gwakana anyị ụdịle nwoke ị chọrọ achọ. Ụdị nwoke m chọrọ bụ nwata nwa ikolobịa ga-ama mma, zue na nwoke. Ọ ga-anọ between the age of 35 to 40. Achọrọ m anything karịa like that. Ndị nwa ọ ga one ka ede. Mụ a dị 50. So achọrọ m onye ga-akali etu anyị achọrọ m onye dị ojii nwere arụ too ogologo. Ọ dị mmadụ aka nchọdịrị. Ogene. Udodi. Ngwa. Dennis. Onye Amichi. Gwakana anyị ụdịle nwaanyị ị chọrọ. Achọrọ m nwaanyị dị ojii. Mara mma. Talarụ, ọ bụkwa ahụ nke agụụ. Nwaanyị talarụ. Onidighi itopu. Ana m like nwaanyị etosiro too much. And at least ahụ na ọ ya dị 20. Ya agafekwa na 25. Ma agbacha ụgbọ oloko. Ngwa. Ka anyị tụgharịzie anyị. Ovu. Yeah. God have mercy upon us. Kedu ife men? Kọwala anyị ịchọlị ya ka ọ na ịchọlị ya. Achọrọ m onye aka nchọ. Onye etu ọ dị bụ ife a ngwala gị. Ife a ngwala gị na ụdị aka nchọ. Ụdị a ego ka ọ ga-eli. Nwere ife ọzọ ọ chọ. America. Ejego m America. Ebi m Germany. And m agba afịa na-atụbata afịa from China, Japan, Hong Kong, all the Asia. Agbago m ya okilikili. Ozi Dubai ya na-ewuli ndị mmadụ kịta. Anyị nwa bụ ndị megheli ya mgbe ụbọchị dị na gboo. Ya no ife ụgbọ m tinye na mmiri kịta na-ebunatala m mmanụ crude oil. Ọ bata kịta ị ga-asụa. Akpọga nga obodo ọbụla ịlụrụ aka sị na aka ị ga-eje wefe nga ebe ijeba libe ife. Hey! Libe ife dozibe onwe gị wụọ arụ. Iyom Nelly. Wụọ gị arụ, gwụcha gị arụ, ficha gị ọfụma. Nke iyi n'aka bụrụ wọchị. Ilu ebe a tụọla gị ife a na-akpọ Rolex. Original Rolex. Ogene. No copy. Ogene. Or perfume. Agbalụ gị perfume a na-akpọ Knowing or Musk Oil. Ịwụwa ya narị mala ebe ịbata. Hey! Ọ dịkwa ka ihe anyị adaba o. Ana m enwe nchekwube na ọ ga-adaba m. Lọla Nelly. Ị na-atụkwa na-atụ. Ezulu m ka eme. Na-agba agba. Yes. Ngwa. Ka anyị nụkwuo n'ọnụ gị Dennis. Kedu ka isi wee bụ Lọla Nelly? Obi adịrọ m mma. Ọ gịnịkwa? Ka dị nọ ka just negodo. Mmadụ kwa akwụ. Negodo. Onye na-agba ọtụ na ọ na-agba Hong Kong, na-agba China, na-agba US. O mee ebe ọ na wee yiri chenu nkịta. Mba.
o ife ọ chọrọ iyi ka o yi nna ike designers ne o meghị ihe nji ga-eme o nweghị ife nji ga-eme onye a bụrụ my spec at all onye ha eludu n'ife nji ọlọkata ọ bụrụ gị ị na-ene m anya m bụrụ nwa gị nwoke ekwe ka nnụọ my grandmother ọ bụrụ ọrụ lọbụ ife na-ekwu okwu ebe ịhụnanya ịfụ ya n'anya gị na ya ebilo nwere ife bịa mba ya ji chọọ ọgbọ ya na m abụrụ ya ihe a survive nwụ mmatụ gị aka otu akịta nra ndị nne gị ihe a survive ọ karịa ka rest egbuo gị ada eme n'ibu ịchọ ka ije nwa anyị eje nwa kịta ịfụnanya ịma na ikweta na ife na-eme ịchọ ibe ka ije nwa Dennis onye amichi o kwuru si ọ bụrụ na ị chọrọ ka unu jee nwa nwakwụkwa n'ife o kwuru ana m asị jekeneni ka unu jee nedo ọ ga-adịrị asị mụ na-eje mụ dị anya moto batrị ya nwụrụ anwụ ije ebe a kịta na otu mkpụrụ mmiri adọghọ ife niile akago onwe dryland nọ ọ nakọtara m element akpọzili ntu ịchọ ka mmelụ onwe m ihe mgbe ọ retire go jee zuo ike ị na-achọ young boys ihe nna ahịa o kwuru si na nya ji eduga gị obodo oyibo na oyibo ị chọrọ ije na eduga gị ịchọrọ ya ị mara mgbe m na-ekwu okwu ọ dị ka m akọwasịla ya ọfụma ebe a mụrụ mbụ na Houston, Texas na ka a zụrụ m aka m natara anata ka mma ana m eme investment na be anyị nya akụlụ ụlọ nwaanyị a na-asị m na oyi egotelu m perfume oyi egolu m cologne nna ya madam ibe na-akọ ọbụla n'obodo oyibo ka a dị mụ gị wee zụọ gị wee nata n'ibe esi ka ị bịa of course yes ọ bụkwa na m iji unu ava adabarụ mana mma achọta nchọtala gị onye ọzọ dịkwa gị mma kedu ụdị ndị ịchụ ikwuru nọ ndị ụmụ pinọpina ụmụazị a na-ahụdụ mma gbatara m eke uke old layers na-akọ mmadụ na ive iyi n'ụkwụ Houston, Texas sọsọ Houston, Texas ka ịma onwe obodo ọzọ ịma ị na-revolve around that Houston, Texas wee nwee ọnụ na-agwụ n'elu abashet iyi ọhọmba style na ive iyi wee weta ọnụ si akọzi n'ọnụ ka anyị kwụsị n'ibe mma achọlụ gị onye ya adịghị mma ya adịkwu mma ọ na-akọta mana mmadụ n'anya ana m akpa ya ma ọ mee grandma mpụta n'ụtụtụ asị na grandma good nna God forbid chọlụ pinọpinọ jere mgbe e mesịala agbasi ọsọ agụ amaghị ndị be anyị ọkwanụ n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichakastudios na-ewepụta n'isi njedebe bikoni sonyelụ na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichakastudios chọta di ma chọtakwa nwunye deje niri nne ndị be anyị ndewonu sonyelu na anyị na Ije Ihunanya nke Ichakastudio na-ewetala unu nene solo anyị nọ na YouTube, Instagram, TikTok and Facebook.